onye nke ọhụrụ Italian Jakarta ọkwụ ụgba 360 iche na umedo ha na-aba ekulo this one ekulo na-eme nke ekulo gbara ọsọ na mmiri nwere ike ka kịta ekulo ya gbaruo na katangora ekulo analigo ekulo abandonuru onye a ọkwa ifuru ụmụazị ọgbara ọfụrụ niile a sịrị na ha na-alụ dibịa si ebe ha nọpụta enweghị chimgbanye si na ọpawa otu mkpụrụ enweghị lukati eho okwu agwụ akwajie ndị mmadụ egwu ka ndị udo gachi bụ egbe eme aka ha bịa mmụọ ya ọkụ bukọlite niile dị ebe a bụsịsịa where is the power akwa na nwere ọgwụ wee agree to plea bargain. Just stand. Listen. Excuse me. Wait. You can't take me like this. So we tell the court that you are not ready for it. No, he has to stand up. I don't want to go to court. I'm strong. You walk on your feet. Walk and be normal. Leave them now. Yeah, I there. Still not. Numerous counsel. Nke ahụ Mmụọ Mmiri in Court drama season 2 ebe oluzielu na ndị ya adazi atụghị ọnụ wuzi ndị ọgụ nafa. Well, one thing to notice is na the guy nwe phobia for court. O nwe phobia for court. Na yema o nwe even akpọ na mmadụ nwe phobia for eba plane. Go. So all phobia for court we for nwere we na put up all this drama. Ndị ọwụ ya na lawyer ye majority people ifụrụ ebe a wunde nke na-abalụ ya mba na-agwa kele ife ị na-eme onwe gị ife a. What are you doing to yourself? Ọgwụ onye ka njasị na-akwa ha akara aka ifugoro ndị kara aka ya agwa na ha akara aka. Onye nke ọhụrụ Italian Jakarta ọkwụ ụgba 360 iche na umedo ha ha na-aba ekulo this one ekulo na-eme nke ekulo gbara ọsọ na mmiri ekulo ka na-agba ọsọ o nwere ike ka kịta ekulo ya gbaruo na katangora ekulo analigo ekulo abandonuru onye a were ya mụrụ ife si be ndị nwa dibịa pụọ nwere otu mkpụrụ pawado dị ya. I'm telling you onwere a single pawado na ebe ụmụazị ọgbara ọfụrụ niile a pụtara sịrị na ha na-alụ dibịa asọkwa ngụ na enweghị dibịa n'ala Igbo mana ife na agwago ọkwa ifuru ụmụazị ọgbara ọfụrụ niile a sịrị na ha na-alụ dibịa si ebe ha nọpụta enweghị chimgbanye si na ọpawa otu mkpụrụ enweghị lukati eho okwu agwụ akwajie ndị mmadụ egwu ka ndị udo gachi bụ egbe eme aka ha bịa mmụọ ya ọkụ bukọlite niile dị ebe a bụsịsịa where is the power? Where is the power? Ihe power do there and up till now the power asịbụghị ka o mee anything. Akwa na nwere ọgwụ wee agree to plea bargain. Yes, ọ ka o were aka ezobe isi onwe ebe ọ bụ na alụsị niile o bukọnyere o debere ahụ na ha nwere ike abandon gị nwa ogburu were aka ezobe isi onwe mara na ọzọ ha onwe at this point na onwere onye ya azụ. It is also time njikwa akpọ m dedu ka eke hit ya ọ gara ụnụ mma na ụnụ nya ife unu mere adụrọ mma. Mmụọ mmiri agwụ na adụrọ mma ife unu mere ụwa alụ ụnụ daju ụmụ okorobịa anyị naanị iyi complete na majority of them n'iyi even up till now. Ụfọdụ n'ime ha gara na social media na-ebekwa ọgwụ niile ha debelo ewe nya a sịrị na ọnwụ gburu ala ma jiri ala ha ji nweta ala ma jiri kere ife ọ ya eme ebe ife menwulu onye isi nchụaja ụnụ ha much more ngụnwa. I thank God na ụdị anyị nwa shi na-ekpelu enidi omenala anyị na my pastor before my God aza m ekpere whether na my pastor na or na my pastor no he I can always pray anywhere. I can pray inside my car, I can pray in my bed, I can pray anywhere, and that same God don't answer my pastor ekpere ka aza m ekpere. That is one wonderful thing about Christianity. Our God is everywhere. Our God anọrọ n'aka ofu onye
to control him the way he wants. Our God anọrọ n'aka ofu onye to control him the way he wants. But anyị nwere ike jezie n'aka onye enigwe kpoghepụrụ n'ezi ozi. But that does not mean that I cannot ask God even chọrọ chukwu emelu nya kama na o nweziri ndị wojezi onwe ha mee ndị isi nchụaja. Na-eti more commitment into hearing from that God. So even when we go for them to intercede on our behalf, that does not mean that we don't have a one-on-one understanding and communication with this God. Ife dị iche mana ịnọlụ dị a ịnọlụ ti okwukwe niile n'aka onye ya awa agwa anya apịa na kọtụ nkịtị omebe ka obiri gbogbo omebe ka m tupu ọhụ ọ na-arịa. Look at the drama Mmuo Mmiri na he has not been able to appear na court even once since ejiwe jide oge ọhụụ na aya eje court ome na ahụ adụghị gụnụ na-arịa ọhụụ na nwere ife na-arịa aya akpụ gafe ife na-arịa because ọkwọ na-eje n'ụlọ ọgwụ gasara without enweghị ife na-arịa gụnụ na-arịa ebunata ha ebe kịta ahụ adịghị ọmagharịbakwa ejearịa ịtarịa njakata ọ kara ịtarịa njakata were akwụ n'elu mana elu nke ọkwụ narịa 360 onye ahụ wuru ka agbara fancha niile nwere ọgwụ ụmụkịrịkịrị ụmụazị edebere ahụ na ha gbagbutere ịbịa medibịa kịta ha ncha niile nwere onye nwere ọgwụ. I'm telling you nwere onye n'ime ha nwere ọgwụ. Wayo owife ha na-egwu ndị mmadụ kelee ebe mmụọ mmiri iwu mmụọ nyapụta bịa zọọ ọgụ edrokwudu strong enough to even appear before the court okwenwuho appear for one day court ulu ha ime magic all phobia ka o nwere for court ọ na-adị ka asị na ọ apịa ha na court nke eme ọ nke a ghara ime. So nwere ife ọzọ adụ very happy na ndị ọwụ ya na-ewu ndị na-abarị ya mba na-akọ ya ọnụ na-aba ife niile ha na-abịa gwa niile nọ na disgrace okwu ndị ọwụ ya na even lawyer self na-adụzi provoked by that action. So this is season 2 of Mmuo Mmiri. Ọ ka ịfụ ha nke nọrọ na-aba na-ekwekwa ha ka ha nọchakwa mana Ezeugo ma so many places nọrọ na-aba ijide ha onye ahụ kịta aka kpalụ ha onye ahụ kịta ịfụ mba niile ahụ ọ na-aba o disapia ife ike niile ahụ ọ na-eke o disapia ịfụ ọnụ niile ahụ o ji apụ kaikai o were ebebe akwa ịfụ aka ahụ o ji eme ọmụ oji o welite oji gbaa egwu ịfụ ume niile ahụ ada mba o disapia overnight iwe mmanụ na onye ahụ wụ chaf na-eje bukọnye nonsense ikekwe eje kechite otu anyị eji wee protect onwe ha. Not for you. Ndị nwa dibịa da agba n'ihu akwụkwọ anyị mafa ụfọdụ n'ime anyị nwechara ha na ụmụnna anyị nwee ha n'agbata obi fụ na fada agba ife a na-interest ụmụazị kịta anyị ọ ka akwụkwọ ndị original nwa dibịa aka na-eji 1,500 2,000 n'aka ha were agba afa 2,000 n'aka ha 500 o wee gbachasịara gị afa niile ọ ya gbara ịghọtago. Mana ndị nke a afa 100 before ịfụ Mmuo Mmiri before ịfụda Mmuo Mmiri ịkwụda 100,000 consultation before iwee fụda Mmuo Mmiri o gosibeghị na ọwayo ha jere katisem ndị pastọ ahụ na ya wee bịa na nke ịkwụ consultation fee bifo efu ya wayo ịkwụ ụgwọ VIP wayo ịkwụ ọrịa ụgwọ akwụkwọ bifo efu ya wayo kama ọ ya eyiri akwa red na akwa white o je kpọọ suit ọ ka akwụkwọ otu ife ha ka ndị mmadụ wee na-abata na nke free ka ọ ghara ịdọ ka gụnụ pastọ ahụ na ya chaji gị ego bifo o wee merụ ya neted nkwuchakwasị ngụ ndị dụka evangelist Ebuka Obifa fada ọkụ na-erere ha Ebube Monsofa ha ama members ha niile one on one mmadụ one n'ime members aka ha ma angụ ya da akọwara ha onweghị. So pastọ ọhụụ na ya wee mechazie ọ na-afụwazie ya ịkwụwazie ụgwọ wee fịa kwụwazie ụgwọ consultation wayo onye wayo ka ọ wụ the same thing with dibia ha monetize gay ọ wụrụzie money making machine. So Mmuo Mmiri binie eze nwaanyị ekulo binie kpee ka eze nwaanyị ekulo nyeghu extraordinary ike eji achụ ajọ mmụọ ike eji ebute ike ka ike abata n'ime ubi nie ka ije kọtụ jekwuru ọnụ. There is no escape route. Echekwana n'ihi emegide ife ị na-eme ofu ụbọchị obi soro udo ukwu igwe mkpume ikpuchi onwe ka ị na-ekwuru ekwuchakwana m Ezeugo.